nwere ọgụgụ isi ọ dị ka gasị na-ekpunyere Anambra niile n'ime ofu akpa ka o jide buru ihe kworo omume ndị arụrụ ya bromas and the only factor that na abịa wetegasa leadership adọrọ mma onye then incompetency na-ebreeze everything na-ekwu sọsọ achịtaghị ọnụ kwụna Anambra ka nọgidere insecurity kọwakwu everywhere epụọ ka ije gote chinchin amabụrụ igwe gwa ndị bọọlụ weta na ego maka ele pasị esi na Anambra ha Anambra na-agba achị ime Easter onye ọbụla na-agbata na-enwe aṅụrị Christmas echi ebimafịa ọrụ na-ekwo ekwo nọgidezi onye ọbụla gbafụsị ya ịchọkwa ike nwa gị dị a na-ede gị ị na ha na-apụta ide ebugharị gị so ihe mebisiri hinne ana ndị ọchịchị ya chọrọ ịmanụ ya wụ na mkpokọta okwu bụ na ka ihe na-atụ anya na elekshọn ụbọchị Satọde ihe na-atụ anya bụ na APC ji aka na-aba azụ so na amụghị APC nke ọ ga-abanata n'aka ofu APC ji aka na-abụ bịa so eba n'aka ofu ọ bụrụ na nkwenye na ihe anyị kwuru na APC ji aka na-abụ president na-aga mbọsị a ga-emezu kampen president aga ebe ahụ mana ọ dịghị m ka president ọ na-egbochakwara onye nke anya na ihe merụ president ebe ọ na-aga bụ mana ha nọ na the same committee that is NEC all the governors na president nọ na ya so